Ọ dị mma ndị be anyị nọ na obi omenka fụrụ n'anya ya bụ Otuogbajie oke dibịa nọ na Agbani nke dị na Nkanu West n'obodo Enugu kpọmkwem. Ụmụ ajụjụ dịgasị aya ka anyị chọrọ ịbajụ ya dịka o si ada omenka fụrụ n'anya ekene ndị ka ọdụ ọkwa ọlụ na-aga dịka o kwesịrị. Ị mara nke bụ eziokwu bụ na ike onye si emebi ka ekwuchi akpa. Anyị bịa fụ na ka ọ dị ugbu a na-efe ihe ha maka na ọ bụ nke mgbe ụtụtụ ka m na ebe a ndị nke achị obodo dị iche nke bịa nke ọzọ achị obodo dị iche bịa ndị ihe ya alụ ọ bụ ka m ji ajụzi ị nakwara ga-ezute ike maka ka ndị mmadụ si abịa bego akpọọ na fon akpọọ gị ebe a akpọọ gị ebe a isi bata ije gbafu nke a mee nke a mee nke ọzọ. Daalụ rinne ọ ya ka anyị ji bịa. Ihe anyị bịara ịbịa bụ na ama m na gboo na ndị okenye na-abụ ọkachasị na be anyị na Nkanu amụọ mmadụ naanị aga emere nri ọnụ ụwa. Nri ọnụ ụwa a sịkwa na ọ na-adị ile na-eme ya na ama m na obodo ndị ọzọ na-eme mana ama m na Nkanugodu na-eme nri ọnụ ụwa obodo ka gịnị. Ndị Nkanu Agbani na-eme ya, Akpa Ugo na-eme nsọtụ Nkanu anyị n'Enugu anyị na-eme nri ọnụ ụwa. Nri ọnụ ụwa bụ na mmadụ nọrọ ụwa icheta onye nọrọ mmadụ ụwa dịka ndị bekee si na bụ remembrance. Nke a bụ ncheta anọm ụwa gị na onye a nọrọ gị ụwa na onye a nọrọ ụwa na-eme ihe siri ike na gịwa bụ mmadụ na ihe dazisiarị gị ike ụzọ ga-ada aga iwere ihe itinyere aka na-aga n'iru iwere ibe ibe gị na-eme ị na-eme ọdọ mma ịbịa mgbe oyi a amụọ nwa ebido na nwata ya mebere nri ọnụ ụwa nwa ahụ amarụ na-ewere onye nọrọ ya ụwa ka ya na chi edu mma ya na chi enwe ike ịdị na mma ya na chi enwe ike na-atụkọ eru na-eme ofu ihe na-eke ofu ihe maka na ihe anaghị eme mmadụ na chi ya amaghị. Ịkọsara chi gị ebe ị na-eje chi ga-enyere gị aka jeruo ebe ahụ ị na-eje. Ọ bụ ebe ihe butere na ime ihe onye ọnụ ụwa ka na onye ụwa gụ na ibe echigharị gị ike ya mere ya ihe dị otu a mee ihe dị otu a igbuo ọbara gbusa wasa ọjị weta ebili weta nkwụ ọcha weta ji erichaa ya ndị mmadụ asị bido n'ụbọchị tata ya gaziara gị ya dịrị gị na mma ekpere gị ekpere ọma asa gị ihe a na-akpọ ịsa arụ ụwa. Nwanne nne gị ga-asa gị arụ nwanne nna gị asa gị arụ ụbọchị adịrị gị na mma ụbọchị ga-emepe ụzọ ga-emepe ihe ị na-eme agawa aga ndị na-echeta ga-ebido cheta gị ibe ọbụla ị na-achọ ma ị na-eje obodo oyibo mana ị na-eje ebe bụ ị na-eje ma ị na-azụ ahịa ọ naghị aga n'iru obido gawa n'iru maka na onye ahụ emego ihe o kwesịrị maka na imego ihe o kwesịrị maka na gị na chi gị adịwo na mma ịkọwagoro chi gị na-ekwe ofe amụrụ bụ na-ekwe ebe ị na-eje chi gị asị gị oke ngwa na-ejebe ya n'ọdọ mma mana ịgbakọta chi gị azụ chi ga-agbakọta gị azụ. O wee bụrụ ka ndị Nkanu ji mara chi ha ekpere chi ha. Ọ bụrụ ka ndị Nkanu ji eme okpukpere chi ndị Nkanu. Nke a i kwuru dabara ọfụma maka na ihe njisi na ọ dị ile bụ na ofu onye m na ya na-ekwu ya na ikwuchere ya mgbe echeta na ọ bụ ndị dibịa ka a na-eje jụọ maka oyi ọnụ ụwa na mmadụ anaghị ekuni nọgide jee mee oyi ọnụ ụwa na ọkwa dibịa ma ihe ekwe kwuru. That is ịkọta na mmadụ amụọ nwa mgbe gburugburu asị ka eje jụọ onye nọrọ ya ụwa eje na be onye na-afụ ihe a na-eme n'omenala ịbịa n'afa ebe a gwa gị na ọ bụ nna ochie mụtara nne ya bụ ihe nọrọ ya akọwalụ gị ị maa na bido n'ụbọchị ahụ ịkpọ afa nna ochie ahụ ị mara onye aza. Yes maka na ewe ndị na-apụta ụwa ha mara na ọha bịara ụwa ewe ndị na-abịa ụwa ha asị gị n'oge mbụ na ya abịago ụwa a na-anụ ụwa incarnation ịkọcha ịghọta akọwalụ gị otu ahụ mara reincarnation a na-ekwu maka mbọchị eji eme ihe ọnụ ụwa ahụ ime ya site n'ụbọchị afịa amụrụ onye amụrụ na eke mere ya na eke onye amụrụ n'oyi emere ya n'oyi onye amụrụ n'afọ emere ya n'afọ onye amụrụ na nkwọ emere ya na nkwọ nke gosiri na ọ bụ ọkwarụ dibịa ma ihe ekwe kwuru na-eme na akwara onye ahụ ihe ha ga-eji wee mee
ọ dị mma High Chief ịma na ụfọdụ ma gị ọfụma abịagodu na eke agban onye kpọọ Otuogbajie ome nke afụrụ n'anya oke dibịa amaghị ọfụma mana ewe ndị ga na-achọ ịjụ gị ajụjụ gbasara isiokwu anyị na-ekwu maka ya maọbụ ihe gbagwojuru anya n'ihe gbasara mmụọ dị iche iche ọ chọọ ịmata akara ekwentị a ga-eji wee jụ gị ajụjụ ka m na-ekwu maka ya. Akara ekwentị m ka bụkwa 08033137297 akara ekwentị WhatsApp m 08033137297 akara ekwentị nke ọzọ bụ 09012093090 ya bụ 090 120-930-90. ọ dị mma oge niile ka ị na-eje anụ anọ m na be m oge niile mana anyị anaghị arụ ọrụ ụbọchị eke maka na eke wee nsọ eke bụ nsọ omenala eke bụ isi ahịa eji egote ihe eji eme ihe eji ezukwa n'ike ọ dị mma abịa na Nkanụ amaghị dịka ofu onye folo ntutu taa n'ihe gbasara ngwongwo eji eme omenala nọkwa n'ọdọ eke agban ya bụ n'ụzọ amịrị nọmba 1 ọnụ eke Bayamuri Road na Viyevo Plaza ebe a ka anyị na-agbasa ngwongwo eji eme omenala maka na afụrụ m na ihe na-akawanye njọ m na-agbasi mbọ ike ịfụ na-eweta m ihe eji eme omenala n'ụzọ dị mma na-abụghị ụzọ mpụ na aghụghọ na-abụghị ụzọ were nke a yie ego were nke anyị na mba n'ụzọ dị mma n'ụzọ tọrọ atọ n'ụzọ ịtụ egwu mmụọ na ịtụ egwu mmadụ na ịtụ egwu aja ana na egwu ndị mmiri ka o nwee ike dịrị anyị na mma maka na eme ihe ka esi eme ihe kwesịrị ime eme ihe ka esi eme ihe kwesịrị ime eme ọ na-eje ọbọdụ ka ọ dị kpọbọdụ ka ọ dị azụ ya gasị gị na ochie dibịa na chụọ aja ọ dịka ewere ihe ndị mma n'aka oke dibịa Otuogbajie daalụ nne daalụ obi gị a dị na azụ sekretariat obi m dị n'azụ sekretariat na Nkanụ West Local Gọọmenti na-azụ ya na-agban bụ ebe m bi ọkwa n'ebe ahụ ka m bi m na-alụkwa ndị ọrụ maka na abịa m fụ ihe dịgasị iche iche na-atụ m n'anya Naịjirịa ekwu ya kemgbe na onye bịa na be dibịa ọ bụgodoro ụzọ fụgodo nnabata ihe osinachi dị iche iche mkpaakwụ na mgbọrọgwụ dị iche iche ga-adịgodo na obi dibịa ka a na-abatakwa ugbu a ka isigwa ha na-akpụgharị gị ma ụmụ anụ dịgasị iche iche na-anụ ha na-afụbeghị mbụ nke anyị ji ebute tata bụ ene ka ị kpọrọ anụ mere ume ihe aka nwere ike iweta ụdị ha n'ala Igbo ọfịa dị na Nkanụ ihe dịka n'ume gbadawa n'ara nkerefi ọfịa dị anụmanụ dị iche iche dịka ene mgbada mmoro ọ dịcha ebe ọ dị mma ka anyị bịaghachite azụ maka na ajụjụ a m chọrọ ịjụ ugbu a bụ ihe mere na ụfọdụ na-abụ ihe sie kasị aje ma oyi ọnụ ụwa emechaa ya na ọ dị ele ma na-afụ m ihe egwu gasịrị ụfọdụ adịghị amadụ na ikwu na-ese emere mmadụ oyi ọnụ ụwa mana nke egosi na ọ bụ oke dibịa dịka esi eme ya na gboo na dibịa na-anọ ọ bụrụ na gboo ezigbo dibịa mekpọcha chaji ụbọchị a ga-eme ha dibịa egwuye na-agwụrụ ya ahụ ihe a ga-eji mee onye bịa na-abụrụ onye Nkanụ sị gị na ya n'obodo dị iche iche ka amagado na ihe oyi n'ụwa na-ga-emeli ya ị na-ejewe eje n'obodo ndị ọzọ eme a na-eje mana ịma na ihe mere n'ihe bụ ihe gbasara ije maka transportation ọ na-agara ọnụ maka onye ahụ nwekweghị ike ịkpọta ikwu nne ya nọ ikwu nne ya ha bịa abịa a ga-emewuru ya maka na ana niile bụ ofu ala otu a ga-eme site n'ụbọchị afịa amụrụ onye ahụ ime ihe si na ị mere ihe a na ọdụ ha mma ma jụọ gị emekwara ka esi eme ya ọ dị ka nke anyị kwuru ebe a mụ na mmadụ kwuru kịta onye a ga-asị na ya ji echucha aja mmiri wee vuru ihe jee na mmiri onye bịara ịma na ọ dịkwa mma
ncheki asa n'ọdụdụ okwa ọsị m kedu ihe butere na-ajụ ese asị m na-ewere ihe emere esiri n'ọkụ ndị mmadụ ji evuruli ya nsị dị man anụ unu gboro ndị mmiri ahụ unu esiri eta anyị ọsị m na ọ bụsị isi ebiri na isi ọkụkọ ka a dere ndị mmiri mụsịa ndị mmiri kpụtara ebi wụtara m ọkụkọ ọcha ịpara isi na isi ọkụkọ na isi ebi dee na paje na mmiri buziri ebi na owe taa sidima na ụbọchị i mechara ihe ahụ ka ị rarụrọ gịnị ka a gwara osi m na nnukwu nwaanyị gbata abịa gosi ya ite na-ajụ ewụrụ na ewụrụ ahụ ọ na-ajụpụ na ya amaghị nsị na ọ bụ ihe esiri n'ọkụ unu ji eta anụ unu kewara okedo ọrụ mmụọ ji taa nsị na iwetara mmadụ ihe na ị ga-eyi oyi iwetara iwetara mmụọ ihe na ị ga-eyi oyi iwetara mmụọ iwetara ọ bụrụ ikewara hafụ ya ebe onye ahụ ikewara hafụ gbara na mba na ga-eme ihe ka ekwesịrị ime ya sebe ihe ụta ahụ na ọ na-adị mma ihe ị na-ekwu bụ na ndị ụfọdụ na-ejegasị n'ebe dị iche iche eme ihe bụ na ada eme ihe dịka o kwesịrị ada alụ ọlụ omenala dịka o kwesịrị ịrụ ime ihe dịka o kwesịrị ihe ahụ ị na-eme expect ka o mee eme mana itinye ya mkpa agịrịgọ ọgbagọ na ọ ga-agazi iwu bụ na ọ ma agazi ọ dị ma ha chief onye chọrọ ịjụ gị ajụjụ n'isiokwu a ya maka na ịma na oge adịcha ụfọdụ oge achọ ịjụ gị ma ajụjụ ndị ọzọ gbasara ihe mmụọ n'aka iweta ụfọdụ ndị dibịa ka m na-afụ na-abịacha mana obi ga-achọ ihe eji ejiri ọlụ ewere ka a sị chọọ ịjụ gị ajụjụ maọbụ na mmadụ na-alụ ọlụ dibịa ọ chọọ ịma nke bụ eziokwu ka a ga-esi wee mee ya jiri ihe bụ eziokwu na ihe eji eme alụ ya kedu akara ekwentị e nwere ike iji kpọọ gị akara ekwentị m bụ 08033137297 ya bụ akara ekwentị WhatsApp 08033137297 akara ekwentị ọzọ maka ọ na-aka mma ka ihe dịkwa Igbo akara ekwentị ọzọ bụ 09012093090 09012093090 ọ dị mma ọ bụ na obi ha chief omenka afọ na ya bụ Otuogbajie nke mbụ na mbụ na Nkanụ ọ bụkwa Chigozie ede chief Chigozie dị ka anyị nọ n'obi ewere ka unu si anụgasị unu ndị mmadụ na-amara na be ya jụrụ eju na ka ọ na-adị mma ọ ka ọ na-adị kwa mgbe n'obi ya ndị mmadụ si esi na-eche ka afọ oke dibịa ma ndị ọbụla ma ukwu ma nwaanyị ma nwoke a jupụtara nsị ka nyọta oge ka ajụtụ ya ajụjụ a obere ka ọ kụzie ihe gbagwojuru anyị gbasara ihe gbasara ọlụ mmụọ nke bụ oyi ọnụ ụwa nri ọnụ ụwa nke a na-emegasị wee na-akọwagasị ya chief na ndụmọdụ gị maka na ohere adịghị ndụmọdụ ị ga-enye ndị mmadụ eweziri inyekwa akara ekwentị gị ahụ ọzọ maka na ihe a ga-akpa eweziri chọrọ ịjụ gị ajụ ka ọ jụbazie ndụmọdụ m na-enye ndị mmadụ ndị be anyị ndị Igbo bụ na ka anyị jiri nwayọọ na chinchi siri ụmụ ya na-emecha na ife kpụrụ ọkụ ga-eju oyi ka ekwela na ọkụ na-akọ gị kọba arụ ka anyị wuru nwayọọ na-eme ya bụ omenala na usoro eji eme ya onye na-amara ya jụọ ibe maka na ewu egwu agbara na ba ya sị na afọ ya bụ igere ube egwu agba ọ sị na afọ ya bụ mee ka ife jụọ ya onye maghara ebe onye ga-akarị gị ya ị na-eme ihe gị jụọ ya onye ma ya chọbakwa onye ma ya ga-agwawu gị maka ewe onye ga-ama ya na ọ gwa gị ga-agwa nke bụ eziokwu chọọ onye ma ya ga-agwa gị nke bụ eziokwu ihe niile abụrọ iweta ego ewe ihe ga-eweta gị ego ma ị maghị emechakwa ihe na-ebe a na-ebe mana ịgwa frend eziokwu ọ naghị emebi gị na ọdịna mma ka ọ dịkwara n'ụlọ na mma akara ekwentị m bụ 08033137297 ya bụ akara ekwentị nke WhatsApp 08033137297 nke ọzọ bụ 09012093090 onye nke na-abụghị WhatsApp ya 09012093090
ọ dị mma ọ bụ onu ahụ ịlụsịrị ugbu a bụ onu High Chief Otuogbajie omenka fụrụ n'anya dibịa na Anankanụ. Ọ nọ na Agbani, ọ na-emekwa nchọpụta dị iche iche eji eme omenala. A sị na ntị ga-anụ ihe abụọ ọgọ ha ka ụkwata Chief ata na aka ji eze mee udo ịmara nke bụ eziokwu mebe ya jụkwa ese jee n'ebe ahụ a ga-agwa gị eziokwu. Ọ dị mma otu a ka anyị ji fịa ka ọ dị